onye na-akụ mkpụrụ kụọ mkpụrụ ọma, mkpụrụ ikuru ka ị ga-aghọrọkwa. Gị onye na-akụ mkpụrụ kụọ mkpụrụ ọma, mkpụrụ ikuru ya ka ị ga-aghọrọ. Gị onye na-akụ mkpụrụ, nwanne m, kụọ ezi mkpụrụ, kụọ ezi mkpụrụ. Ịkọ ọka, ị ga-aghọrọ ọka, ị ga-aghọrọ ọka nwanne m. Ịkọ ube, ube ka ị ga-aghọrọ. Ọ bụzi na ịkọ ọka, ijezie ghọrọ oroma. Onye na-akụ mkpụrụ, nwanne m, kụọ ezi mkpụrụ, kụọ ezi mkpụrụ. Ịkọ ọka, ezi mkpụrụ, ị ga-aghọrọ ọka, ị ga-aghọrọ ọka nwanne m. Ịkọ ube, ube ka ị ga-aghọrọ, ịkọrọ ka ị ga-aghọrọ. Ọ bụzi na ịkọ ọka, ijezie ghọrọ oroma. Okwu Chineke kwutechara ya ọfụma. Ọ mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọrọ. Iko onye ji ama ka eji amanyere ya. Onye kụrụ ọka ga-aghọrọ ọka, onye kụrụ ube ga-aghọrọ ube. Ịma nkụ ọka jee ghọrọ oroma. Nwata sị na nne ya amaala ha ụla, ya marụkwa na ọ ya amụ anya. Ejiri aghụghọ ebi ndụ, ejiri aghụghọ eme nwanne, ejiri anụ di na nwunye, ime ọyị, ime ọgọ maọbụ ime agbata obi. Ọtụtụ mmadụ ga-abịa na-ekpesara gị nsogbu ha nọ na ya n'ụdị ka imerụ ha ebere, mana ọma ngwazi ha na ọ rụkọtara nsogbu ji wee zuo ya ahụ. Ofu onye ka m na-enye ndụmọdụ, nwa okorobịa, o wee sị m, biko na ozi ọma m na-ezi na mkpọtụ a m na-enye ọkwa maka nyanwe iji ọkụ mmụọ na mee nsogbu n'onwe m hapụrụ ya ọkụ mmụọ m jebe eluigwe. Ọ dị egwu. Ọkụ mkpụrụ lee, biko kọnụ mkpụrụ ọma. Nwanne m, omemma na mma ya alakwa. Ezi enyi m, omenjọ na njọ sokwala. Isi gote bụ ya ka ọ ga-agbale. Nke onye mere onwe kwere ụgwarụ. Ka onye na-akọ mkpụrụ ka ịkọ n'mkpụrụ ọma. Ogbu mmale, kpachara anya gị, maka na ogbu mma si na mma alakwa nwanne m. Ogbu ogbele sikwa n'egbe alakwa. Ka onye na-eme nsị, iwe kwere ụgwọ ọrụ gị. Ije n'akwụkwọ nsọ gị, ị ga-ahụ ya lee, ya dere ya ede ebe ahụ. Ike onye jiri mara mmadụ ka e ga-eji wee manyere ya, maka na mkpụrụ onye kọrọ ya ka ọ ga-aghọrọ. Ewo, ọ dị egwu nwanne m, ọ dị egwu. Onye ga-ekwu ma Chineke na-akwụsị ya? Okwu Chukwu bụ amen. Ya bụ mkpụrụ ịkọrọ ka ị ga-aghọrọkwa. Ọkọ mkpụrụ ka ịkọzie nụ mkpụrụ ọma. Gị onye na-akụ mkpụrụ, nwanne m, kụọ ezi mkpụrụ. Ogo onye na-akọ mkpụrụ, ị ga-aghọrọ ọka. Ihe ọ bụ na ịkọrọ ka ị ga-aghọrọ. Ube, ube ka ị ga-aghọrọ. Ọ bụzi na ịkọ ọka, ijezie ghọrọ oroma. Onye na-akụ mkpụrụ, nwanne m, kụọ ezi mkpụrụ. What you sow you will reap. Ịkọ ọka, ị ga-aghọrọ ọka. Ịkọrọ ka ị ga-aghọrọ. Ube, ube ka ị ga-aghọrọ. Ọkụ mkpụrụ,
kụrụ ka ọ ga-aghọrọ, maka na onye ọbụla gburu mma n'elu okwute ajọ okwute ga-aba ya anya. Ọ gaghị ebe na nwa bọ ihe egbuo ya. Kedu ka isi wee gbabọ ya oge nke gị? Ị marụ na onye ori na-ezu na ihe ya na-efu. Nwaanyị na-achọ mkpụrụ nke afọ, ọ bụrụ na o nweghị ihe gị na-akpa nwa gị jere ma ọ ka isi wee bie ndụ na agbọghọ, chere Chukwu, esogbuna. Mgbe nwa agbọghọbịa yi akwa wee gbara ọtọ na-aga n'iro, ụmụ okorobịa wee dakpo ya, onye ka ọ ga-atụ ụta? Draiva na-enene nwaanyị gba ọtọ wee na-anya moto, ịdagbuo n'ọnụnụ nwụọ. Kedu ihe ị ga-akọrọ chi gị na ọnya kpọta gị ụwa mmụọ? Draiva ṅụrụ mmanya wee nọ na stiarin, tụkwa aka ebe ahụ egwuru gị ini gị. Onye ọbụla kụrụ ọka ga-aghọrọ ọka, ịma nkụ ọka wee jee ghọrọ oroma. Onye ji mmadụ gwọrọ ọgwụ ego, matakwa na akụnụba iji ego ahụ na ụmụ iji ya wee zụ na ha ncha bụ ihe na-adị iyi. Nwa bụ onye na-arọ nwa agbọghọbịa anya, matakwa na ihe onye bụ ụzọ mụta n'odibo ka a ga-eji wee du ya ụlọ. Biko gwakwanụ nwa okorobịa na-aṅụ Igbo na onye na-aṅụkwa Igbo na o ji arụ ụgwọ. Udo amaka dị n'ụwa, asị m n'udo amaka. Onye udo ka udo ga-adịrị. Onye udo bụ na nwa Chukwule. Onye na-achọ udo, onye ahụ ga-enwe ọganiru. Onye bere ka a ga-ebere ebere. Onye ajọ obi, ahụhụ na-echere gị. Ọgbọchule, ọnwụ ike na-echere gị. Onye na-egwu ọnụnụ ga-adaghị n'ime ya. Nga onye ori na-ekwe ọnwụ ike. Onye na-agba akwụna na-ekwu iwe Chukwu ka ọ na-abịa. Onye otu nzuzo na-ekwe ọkụ mmụọ. Onye na-aghụ Igbo, nwanne n'ijikwe na-arụ ụgwọ. Hey! Chimo, egwu na-atụ m. N'eziokwu eziokwu, arụ karịrị akarị. Mpụ na omekome bụzi n'aka ọrụ. Ụgwọ ọrụ mmehie bụkwa n'ọnwa. Gị onye na-akụ mkpụrụ, nwanne m, kụ ezi mkpụrụ. Ịkọ ọka, ị ga-aghọrọ ọka. Ịkọrọ ka ị ga-aghọrọ nwanne m. Ube ka ị ga-aghọrọ. Ọ bụzi n'ịkọ ọka, ijezie ghọrọ oroma. Onye na-akụ mkpụrụ, nwanne m, kụ ezi mkpụrụ. Ịkọ ọka, ị ga-aghọrọ ọka. Ọ bụrụ na ịkọ ọka, ije ghọrọ ube. Ịkọ ube, ube ka ị ga-aghọrọ. Ọ bụzi n'ịkọ ọka, ijezie ghọrọ oroma. Ụmụnne m, ndị nsọ nwere ihe ha na-asọ, ezigbo ndị nze nwere ihe ha na-eze. Ọtụtụ mmadụ macha na ihe ha na-eme dị njọ, mana ha kpacha anya na-eme ya. Onye ara na uche ya yikwara. Ọgwa otu onye ara ka mmadụ hụrụ n'ụzọ wee jụọ ya na ada afụzi ya n'ime ahịa. Onye ara wee zaa ya sị ya na ọda weziara ụmụazị. Onye chọrọ ịfụ ya nya bịa na roundabout. O wee mee ka ncheta ụbọchị m jụrụ ofu onye ori, kedu ife o ji abịa ijewe ori ịkpọchie ụzọ gị? Ọ sị na ọ ka ife ya ghara efu ya. Ịhụ na uche mmadụ dị n'ihe ọ na-eme. Zere njọ bụ aha mmadụ, mewe mma bụrụkwa aha onye ọzọ. Chukwu ma nke onye na-eme, ọnya na-akwụ ụgwọ. Agbatara ya n'ọsọ n'ikuku ada ama n'ọnya bụ na ọbabọrọ na tubụta ya. Di anyị, anụ m ka isi wee na-anyarụ mmadụ isi ọgwụ na ọgwụta n'ọgwụ 10 million. Ka m jụọ gị nwa dị mbụ agwụ agwụ, ị ga-enyenwukwa arụsị nri? Ọ bụrụkwa ibubata arụsị bụ nsogbu n'ọkwa mbupụ. Arụsị bụkwa nwa nwa toto okwuru ka ọ bụ.
ichezuo na ọkụkọ agwọta n'ọgwụ na-eso ọgwụ ana. O nweghị ihe mma agwa ndị homo na ndị lesbian, kama ọ bụrụ na o kwere ha akwụsị, ha merụ gawa na pampas ndị okenye dị n'ime ahịa. Ngị onye oke oriri na oke ọṅụṅụ, uche gị dịkwa ya. Onye ọbụla ihe ụtọ gbukwara a na-enikwa ya n'ukwu shugaken. Ụfọdụ na-ayọ Chineke ka onye ha ego, mana ụfọdụ mata ego ha akpata ọgba aghara. Ego na-azọ na-egbu, ịma na ebe a na-eke ego ori ka ha na-agbapụ onwe ha afọ. Onye ọbụla na-esokwa ndị iberibe ma na ọ ga-aba n'ọnọdụ iberibe. Ụfọdụ nne na nna azụchabere onwe ha wee na-azụ ụmụ. Ọkwa ife onye nwere ka ọ ga-enye. Nwatakịrị ka nọ mahadum wee nọkọta buru moto nata, nne na nna ya na-enwe aṅụrị na-ama n'elu, na-ajụghị ebe ụgbọala si. Ọkwa ụbọchị iko ya ga-eju agbawa ekwensu. Ebe niile hụrụ a na-akpọ ekwensu ahụ, ọ na-abụ mgbada ọsọ ruo ebe a ka m hụ ekwensu. Ọ bụrụ sọ mmadụ ka m na-ahụ, m na-ajụsị ọ mmadụ bụzi ekwensu ka ekwensu o ji mmadụ arụ ọrụ. Ọ dịkwa egwu. Omemma mere mma gị ga-awale, omenjọ mere ya gawa ma ịchọ. Agbacha ọsọ nwanne m agwa mai, maka mkpụrụ onye kọrọ ya ka ọ ga-aghọrọ. Ndị onye na-ekwu eziokwu, don't worry, inwe kwere ọrụ ụgwọ gị o. Di anyị onye na-asị asị, nke ọ bụ na ị na-eme, cheta ekwe n'ọkụ mmụọ. Gị onye na-ebi ndụ mpako, Oh Jesus, na-ekwe ọdịda gị n'iru gị. Onye ahụ dị na-ejekere na be onye dara ibi ka ọ hụ ihe ya na ihe na-eje. ị nọ n'izu ọnwụ, Ị na-achọ itinye aka n'ihe ọjọọ, na-echekikwa, na-eke imi na ọnụ dị ndị mere. ị na-ezu ori o nwanne m, na-echekikwa. Aha ọma na-emeghe ụzọ, Omensi aha ọjọọ na-emechikwa ụzọ. na-echekikwa ya o. Ọ bụkwanụ n'iru Chukwu ka ị ga-azara ọnụ gị lai. Ihe ọjọọ adịrọ mma ịkụrụ aka. Na mbido ụwa, Onye tụwara nwaanyị ime sị na ọ dịbere nkwado n'ụwa. ụwa amaka, M wee na-ajụ ka ego si wee jewara ụwa ụtụ na-achara acha. Chukwu kesịrị wee chọọ ọnụ ya mma. E nwere ọtụtụ nne na nna jere aja ije zọnyere ụkwụ ebe na-asọ oyi mgbe ha nọ n'okoro na agba ọbịa. Ọkwa mmadụ mere A ya. na-ata ahụhụ ya wee ruo taa. Ọkwa n'ụbọchị ikpe anyị ga-ahụju anya ka onye na-akọ mkpụrụ nwanne m kụ ezi mkpụrụ, ka onye na-akọ mkpụrụ ị ga-aghọrọ ọka, ị kọrọ ka ị ga-aghọrọ ube ka ị ga-aghọrọ. Ọ bụzi n'ike ọka ijezie ghọrọ oroma. Okoro nke na-akọ mkpụrụ nwanne m kụ ezi mkpụrụ, agbawa onye na-akọ mkpụrụ ị ga-aghọrọ ọka. Onye nne na-akọ mkpụrụ ube ka ị ga-aghọrọ, ịkọrọ ka ị ga-aghọrọ. Ọ bụzi n'ike ọka ijezie ghọrọ oroma. Ọkwa ị hụrụ onye ọbụla dere ugwu onye nwenwe mkparị, mkparị bụ nke ya. Maka na ihe ọbụla furu efu nwere ebe ọ dị. Ejiri anya dị mma were agbata red card na bọọlụ. Ọ ya bụ na oke ejiri anya ọma ama n'ọnya. Ihe ọjọọ adịrọ mma omume, maka na mmehie ọbụla nwere ụgwọ. Kedu ka mmadụ ga-esi nwa mmanya n'Ijipt wee jee n'Izrel jee nyụọ mamịrị? Ọtụtụ di na nwunye ada agwa onwe ha eziokwu. Ọkwa otu nwoke gwara nwunye ya ka o jee mitin na ọ ga-abata ụtụtụ. Nwunye ya gwagwazi ya na ọ ya eje vigil ndị kwa ya. Ọ dịwa nwoke ejezie pụọ n'ụzọ rahụ na họtel, wee sị ha chọrọ ya nwaanyị ọ ya eji wee nakpuo ụra. Ha wee jee bute nwaanyị, akụzi aka n'ụzọ. Nwoke emeghe ụzọ ka o bie nwaanyị ọma, ọ bụrụ nwunye ya ka e butere ebe ndị akwụna na-anọ. Nke a wee bụrụzie akwụna na akwụni. Ọ dị egwu. Otu nwoke sị m na nwunye ya ka ya jide ego, ọkpa nkata were ohi wee zutuo ya. M wee na-ajụ, ejizikwa n'ofu obi na ịfụnanya. Ọ na-abụkwa were obere iko na-aṅụ, ọ na-agbakọ. Ọ bụrụkwa ozugbo akụrụ mkpụrụ ka ọ na-amị, mana ọ bụrụ ma ọ ga-amị, ọ ga-amị. Ihe ọsọrọ a na-akpọ nkụ, a ga-eniriri ozu. Onye na-achị onye nwụrụ anwụ ọchị, ịmasịkwa na anyị nwa dị ndụ bụ ozu a ga-akwa echi.
nwatakịrị na-akparị okenye na-ekweghị na-ekwe ọnwụ ike. Ndị ntorobịa na-ewere ihe ruru okenye, ọnwụ ruru okenye bịa gbakwa n'ọsọ. Nwaanyị nke kedụzi ka isi akpụ ụmụ gị iyi kwa ụtụtụ kwa ehihie kwa abalị, i were ụtụrụ na kịtịkpa wee na-akpọ ha iyi. Ịmakwa na ike dị n'okwu ọnụ. Ozi ndị ha chetara gị ugboro ole ka ibikwasa ha aka wee gọzie ha? Ka e nwere ara inu onye na-amụ nwa kwa ahụ ịsatọ ọkwa ime ụmụ n'ọbụ ọkwa agụgụ ụmụazị a ịkpọwa ndị ọchịchị. Onye ọbụla na-ayọ ọganiru nye ihuzi na mmadụ anya ọkụ. Onye tinye ọgba aghara na be mmadụ ya atụkwa n'anya udo na nke ya. Ị na-ayọ Chineke iji awere agbakwa n'oke ọsọ n'okporo maka na ihe onye chọkọfụ. Achọrọ m ichetara onye sị na ọ chọrọ ịkpa ego n'ụzọ abụ n'ụzọ, si gwakwa ya na ọ ya nwụ n'ụzọ abụ n'ụzọ. Onye ezi omume ọ ga-adịrị gị mma, onye ajọ omume gata ikikere eze. Onye anaghị ewe okwu mmadụ, ọ bụ n'okwu Chukwu sọsọ nke ya ka o ya ewe. Anaghị eme ya mgbagha, ewere nke ya ọgba aghara dị. Mkpụrụ onye ị ma na ịbụ ọkacha njọ ọmacha ncha ya ka ọ ga-aghọrọ. Amara Chukwu ka anyị na-ayọ, ka anyị mụ uche Chukwu, ka anyị mụ uche Chukwu. Samara Chukwu ka anyị ji aga, Samara Chukwu ya na-edu n'anyị jee. Amara Chukwu, Amara Chukwu, Amara Chukwu, sọsọ Amara Chukwu, Amara Chukwu ka anyị ji aga. Chineke biko wụsa anya amara gị o. Biko nụ ndị nke m hụrụ n'anya, unu ma na nwere ihe gbagọrọ agbagọ ka obi mmadụ. Ọ ya ka okwu Chineke na-agbazi n'egwu a. Agaghị ezucha mara ihe maka na ezu oke mara ihe ọrụ nkụzi ya na ka ewepụ n'aka n'ihe ọjọọ maka na fada ada anyụ mamiri n'okporo ụzọ. Ọ ga-adị anya ma asị na buusu mụtara oke ịmaka ụlọ ọgwụ oke ya adị. Kedu ụdị mkpụrụ ị na-akụ? Kedu ụdị mkpụrụ na-amịrị gị? Ọrụ ubi Chukwu ka ị na-akọ ka ọ na nke ekwensu? Maka na onye ọbụla abaghị uru onye aha na n'iyi. Ụmụnne m, ka anyị were n'okwu Chineke wee gbazie obi anyị mere mgbagọ. Nke mere ụnyaahụ bụrụ amaghị ama, tata ị nwere ohere ịkụ ezigbo mkpụrụ maka na echi a ga-ewe ihe ubi. Ka onye nwe anyị nyere anyị aka ka ihe ndị a mezuo na ndụ anyị n'aha Jizọs bụ onye nwe anyị. Ndị nsọ jisi n'ike nụ n'ọlụ, ume eluigwe unu ada na mba n'ọlụ. N'eziokwu ụgwọ ọrụ anyị na-echere anyị o. Amara m na Chukwu ga-enyere anyị aka. Gị onye na-akụ mkpụrụ, nwanne m kụ ezi mkpụrụ. Ezi nwanne ịkọ ọka, ezi nwanne ị ga-aghọrọ ọka. Ịkọrọ ka ị ga-aghọrọ ube, ube ka ị ga-aghọrọ. Ịkọrọ ọ bụzi n'ịkọ ọka.